na-abịawo efumbo anyanwụ Beatrice mbụ onye Egbaiti Emego Amaba Ugwueke. Nwata bụkwa n'izu agbamakwụkwọ m, traditional marriage, and imepe obu m ha oguru ụzọ esa ọ karụrụ 9. I'm just very happy, and I'm happy for my friends for coming to celebrate with me, especially my chief bridesmaid, Jessica. Ngwanu na-emela wo. Out. Baby, no, but my baby, they went to spaghetti. She said, if you want it, you can get it. And I say,